Hello, family. How you guys doing? Okay. You see, there is video I will show you now. That video will shock you. God bless Reverend Father Ejike Mbaka for his good work, because he doesn't only pray for us, he also supports us materially, financially, to show one of his kind gesture on his way yesterday, Reverend Father Ejike Mbaka, for his 21st of June 2020, because he doesn't only pray for us, he also and left the woman, which is the victim, financially. She was to crying, show one of his kind help. The woman with the son and driver were conveying large number of eggs to her customer. He met we accident that happened and left the woman, which is the victim, to 800,000. She was crying, all the asking for help. The woman with the son and driver were conveying from large number of when eggs to her customer. Mbaka came into the scene, he immediately offered to be of help to the woman, to help the woman pay for the damaged eggs, and also we also to take all of them to the hospital is from Ebonyi State. When Reverend Father Ejike Mbaka came into the scene, Reverend Father Ejike Mbaka offered to be of help to the woman and help the woman pay for the damaged eggs, and Nigeria, also to take all of them to the hospital for proper checkup and treatment. God bless you, Reverend Father Ejike Mbaka, for your support to humanity, and God bless Adoration Ministry, Enugu, Nigeria. Madam, ọ sị gị na anyị ga-enye ego ndị mmadụ nọ na ego ndị mmadụ nọ na-akwa. Madam, ọ sị gị na anyị ga-enye ego ndị mmadụ nọ na ego ndị mmadụ nọ na-akwa. Madam Baka. Chukwu zọrọ unu. Chukwu zọrọ unu. Chukwu zọrọ unu. Chukwu zọrọ unu. Alright guys, unu afụgo the video, unu ahụgo ya. Ifụrụ, ọ bụrụ na Fada Mbaka emere intervene na that particular scene. Guys, unu afụgo ya na so ifugo ihe mere ya. One of the things mere eji wee mechie adoration, spiritually God is doing something. Mgbe ọbụla asị unu chere, nwee ndidi. There is need for you to have patience. Ọwụrọ a stop adoration, unu eburu ihe na-agba, na-akụ kpokpoto mkpoto mkpoto, na-emeke noise. Ifugie na ihe a, one of the thing mere Chineke ji wee mechie adoration, nwaanyị a nwee akwa anwa, ọ bụrụ na Fada Mbaka nọrọ na that same that moment, unu amadị ihe nwaanyị a kara ime onwe ya and onye bu ya ebu. Unu amadị ihe ka ọ kara ime onwe ya. But ọ ka unu fụ ihe mere ji na aka nnọ unu awọchi gị ọkwa na unu awọchibedi ya, unu wọchikwa ya ọzọ. Share ni, comment, like any, subscribe on it, share ni, let it get to a lot of people ka ha fụ na ọ dị mma mmadụ inwe patient la ndụ ya. Alright guys, have a good night. Okay, alright, bye bye now.